Marquis Boys. Ilu bụ ilu efi. Marquis Boys. Ilu bụ ilu efi. Ịma na ihe a bụ our first general meeting anyị na-eme na 2021. 2021. Achọrọ m ikwu na ihe a dee minutes. Gwa anyị na-ede minutes. Iwe ị na-PG ukwu. Ezigbo iwe na-ewe m. Iwe gị na-ezi? Ka ezi ihe na-ewezi gị? Ịmaka ife anyị bụ a whole Marquis Boys International Prestigious Court of Nigeria. PLC. PLC. Marquis Boys kpọrọrọ m onye ọbụla ezo. A sị na ewe wọ, onye ọbụla na-atụ ụjọ. Obele na maazị na-atụ ụjọ. Ee, mba mba, anwakwala nwa gbaba m na ndị na-atụ ụjọ na Ọ ị na-atụ egwu sef. Ọ na obele ọ Nwa ọbụla agbajiri ọbụla last station. Jos, ka nnukwu ka pim n'ọnụ mmadụ kịta. Ịnụkọ m n'isi gị. Mba, mba, nnukwu pim. Mba, ka nnukwu pim. Anyị ejizi egbe mmiri. Ibe aka na-eme ka nwanne. Anyị ejizi egbe mmiri. Ị gara ajụ ajụjụ. Ibe aka na-eme ka nwanne. Mba, ka nnukwu pim kịta. Ozugbo n'ofu Ọ na-atụ ụjọ. Nekwuo common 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 ndị ex-fit bịara ya ya anị. Ịmaka slogan anyị. Marquis Boys. Marquis Boys, ilu bụ ilu ilu efi. Ịma of ilu bụ ilu efi. Ịma ihe ọ bụ ilu? Ịmara ife ọ bụ ilu? Mkpochili. Mkpochiri. Ifuru ga ebe efi na-amụ amụ. Ifuru ga ebe efi na efi na-amụ amụ. Ngwa wọchị ya, a na-ekwu nke a na-ata groundnut na meeting. Mba. Atasịna groundnut. Tinye groundnut ahụ n'ọnụ. Ka ịnụ ka kpọọ n'isi gị na. Maka ndị abụ Marquis Boys. Like mụnwa kịta. PG Marquis Boys, olugo onye fụ na-azị ya. Ịfụrụ ngụwa na obere OB Marquis Boys. Onye a Abino AP. Onye a Maazị Maazị of Marquis. Anyị kwesịrị na-atụ ụjọ. Anyị kwesịrị na-atụ ụjọ. Anyị na-atụ kịrịkịrị ụmụazị. Iya. All knockout. All knockout. Anaghịzi na-agba Christmas. All knockout. 2 rounds. All knockout. Ọ bụrụgodu wọ. Ọ bụrụgodu wọ. Anyị eje ebe a. Anyị egolu the case. Nyaka ji bụrụ Marquis Boys. Ihe a jiri aka. Tọọ kọba. Hey, ihe nke a bụkwa egbe. PG were egbe ka Jacob anyị. Shut up, mission it is amụ. Ụlọ ahụ ama na ya na ebe a. Marquis Boys. Ilu bụ ilu efi. Anyị shift meeting anyị online. N'ebe. Na WhatsApp. Online enwere WhatsApp. On mepee WhatsApp group. Mepee WhatsApp group. By 8. Mana ịza ya atụzụ n'ụjọ. Ịza ya atụzụ n'ụjọ. Shut up. Ka a sị ga atụ n'ụjọ, a sị ga ekene nkwụcha. Were egbe a na nezidara meeting. Masman jide egbe. Biko were egbe gị jide. Were ya na. Masman were egbe. Were egbe a nọ.